ije na aka na-arịta na-emere mewe ihe na-egbu dike na eberebe anaghị egbu dike kama ọ na-eme adụgbuo dike n'ogu eje were mgburuma dike n'iche mana ọ na dike emeghị na mmiri ọ na-agba nkume nwa ahụ ka a na-asa ya. Maazị Polinus Nwankwọ oche ndị Izuọgụ onye ọma ụmụnne ya onye ọma iji eje mba ke maka High Chief Dr. Charles Babatunde Ezekwem ọkigwe one of ọkigwe ọgbụdọgburu ọjị ike ndị ọkigwe ndị anyị ji biri ekene enu Prince onye abụ Igbo nwanne ya ji gbanwere onwe a na-egbu achara na ndị Izuọgụ Igwe Amond nke mbụ na Johannesburg, former chairman APU South Africa, director Prince Moore Associates ndị ọma. Kedu maka Maazị Uche Ọhịa ambassador extraordinary ọchị na nwata ije ụmụ okorobịa kuchie na-ekere mgba maka na ike ji nke ya awa pụrụ iche. His Royal Highness Eze Oliver Dike III Eze Ozuomba nke ndị Izuọgụ Eze and Crown Head of Izuọgụ Ancient Kingdom Eze ekenekwe ngụ ke maka Prince Victor Chikata Dike Bugharịa Izuọgụ ọnwa gburugburu agbarụsịa ngene ekuru ngene ṅụọ arụsị Izuọgụ mkpokpo ke maka Chief Anthony Onyeabụ Okereke omere ọha gburugburu ọnwa bara ekpe ọnwa na Ịbada nwa ndị Awa na Ugwuori traditional chief priest arụsị ogbugbu Achịka oji nwa eme ọzọ ekele ndụ traditional doctor Maazị Okeke Anụ HOK ikuku bugharịta ọdụ iku osimiri tọọ n'azụ ụlọ papa isi nwa Izuọgụ onye ọma ije nakwa na-arịta na ọzambara jakọ akụkọsị akpata ọhịa kwuru ka a na-eme nwa Maazị Obidike Ugochukwu Prince Ejima the Asian Prince Ugomale isi nwa Izuọgụ mbụbadịrị Malaysia kute mmiri ọma mbụba Awa na Ugwuori ekenekwe ngụ Maazị Okoro Musa Ogbuehi nna Nelugo nwa Akemu Ugocha ọka ọdụ ọka o si mee mmiri dụrụ azụ duruo mmiri atakwa na mazụ anwụchana asị m ndị okenye anwụchana ka enwe ndị ga n'aka ọkụ ụwa si bido ihe abụkwa n'ihe m gụrụ n'akwụkwọ nsọ mgbe ndị na ụmụntakịrị ụmụ Chukwu nọ na mkpagbu ekekere ụwa kpọrọ perikom ọzọ ọsị ya jee kpọpụta ndị nke m jee zọpụta ndị nke m jee kpọnata ndị nke m ka ịkpọna ha n'obodo nke nkwado ebe ahụ ọnwụ ike adịghị na ya ebe ahụ iri uju adịghị na ya ebe ahụ ihe ike adịghị na ihe niile achọghị adị n'obe aka ha na ihe niile nwere oge ya ugbu bụkwa n'oge nke m elu m webube Izuọgụ na ihe eme na-enyego okwe m mgbe ka mmerewe okorobịa Chief Dixon Okereke kpọkwuenu ụmụnna gị kpọkwuenu ụmụnne gị kpọkwuo ndị ọla obodo gị gwa ha na-enyego okwe gị mgbe nke gị onye nyere mgbe ya ga oliwe na mgbe a nakwa ha abịa n'ụkwada ụmụnna solo n'oge ịṅụli ya ụmụnne solo n'oge ịga oliwe ọla obodo solo gị nwere aṅụli maka na enyego okwe gị mgbe nke gị etu na-aṅụ m oweti n'ụwa akwa ma ndị anya n'otu ube solo ha wee ṅụlụ ego eriri eri ka eji amanụ dị mgbe onweghị ihe ọza ga-eji chetenu na ụmụnna nwezuo na-akụ n'elu ụwa ndị iro ga-akpara ụkwa ha wee naba elu ụmụ webube Izuọgụ na ihe eme enyego okwe m mgbe ka mmerewe okorobịa Chief Dixon Okereke
onye tabiri na ndị izu ọgụ father of the next privilege oge nkeme oge nkeme oge nkeme oge nkeme onye nyere mgbe ya golibe mgbe na-akpa ha bịa n'ụkwada ụmụnna solo n'oge ịṅụli ya ụmụnne solo n'oge ịkolibe ọlaobodo solo gị nwela ṅụli maka na enyekwa gị mgbe gị merewe okorobịa Chief Innocent ụka anụ ọbata obi nke bụ na ndị nzọ Chairman Chief Executive Officer Abuja Land Matters kee maka chief okwu dịrị wee lebe omere ọha ibu iri mba na ụmụ awụ Igbo agbara ndenwu nke ebe ojido ihe kwuru ka a na-eme Ogbuefi Chinazọ Ezunwara eke Japan o jere mkpakute mmiri na Osina CEO Guinness Hotel Limited ndị ọma ya maka Chief Polycarp Dibia Deputy Commissioner of Police State CID Lokoja o metere ya bụrụ nke mbụ n'ụmụnne atọ ngwuru Mbaise ekene ndụ maazị onye kwere Bright Abụ Obi eze Chinemere ife nke mbụ na Casablanca CEO Brightway Hotels and Suites Casablanca Morocco odegwu na-emesi ife ike oji nkatapụta agụ na Casablanca nwanda awa na Ugwori ya maka Uju Ogbueri Chairman Aki Ododo Kenchis Integrated obere nwa Ogbueri Abogi nwa ketere oke izu ọgụ na India na New Delhi kee maka maazị onye ejima nkwọ igwe nwe onwe na-atụ egwu uru ka na tupu ije ọhịa kwuru ka a na-eme Prince Oke Mbabike ọdụm dọgburu akụ nke mbụrụ ihu ọka igwe ndị ọma maazị Osti Ikoro ebu n'udo odegwu ndị amazụ ikpe akapụta ya maka injinia Chinedu Ọkpareke nwa maazị Alexander Ọkpareke nwa ka enu ugo ọcha Chief Sir Clement ọnwa asanya ugogbuzuo na ndị izu ọkụ na-enye ihe na ide atọ Grand Patron Aro Friends Club Madam Mendalin ọnwa asanya Ajenda ụmụ agbara Metron Aro Friends Club of Nigeria ije n'ọkụ ọkụ ọkụ o si mee ke maka maazị Chizoba hazuru mee abụghị ụzọ na Vietnam Kuhada Pharmaceutical Limited ndị na-arụ ọgwụ clindamycin clinicide ọgwụ jezuru Igbo niile ke maka Reverend Father Professor Flix Ogbonna Imo State University Owerri Fada ekene m ke maka nwa maazị Elochukwu Okoli Elogome aka na-emewe tais n'ụdị n'ụdị ije ọkọ siri mee ajụjụ eji omeze Chinwe bụ Ebube Dike ọkpara ngụba agụmụ ije eje nkọnkọ na ụmụ duru ihe akụ duru ọdụ okwebe ke maka maazị Onyekachi ihe ọnụ ogbu onye isi ọgụ n'ihu ọgụ
London isi nkelere ga-ezo gị Chibokla eze mba eze nwa nọ n'obi n'ole eze omemma na Japan onye ọma ije ka e maka Reverend Fada ụzọ ọma ọdụ eze fada nọ na mba ogbu onye ọma nwa mba anọ Ajụjụ jụọ Mr. Chijioke Obiora ụbọkụbọkọbọkọ n'ụmụ oji igurubọkọ ọdụ na Anambra steeti ọgụdọ ya na-efe na-ego onye gba n'ọkụ okwe n'isi gọlị mkpamkpanugbo maka ikedi nke 2019 n'ọkụ onye bọchị onye kuru nwa akụrakụ nke nwoke ebe ọnido anụ nke o si aha nwa maazị Chike osie ike dị ọnwụ rita bikoro ahụ ka nnukwu o si aha egbe ndị urukuru n'obodo gbagharị mmadụ ọnọzikwe ihe ndị keketara n'ụjọ na-ere na ntụmaka nwụchana onye obodo achịgha azalosis nwankwọ ogbuehi tụrụ akwa agwa ogbuehi mkpamkpanwụ nwa onye isi na awa aja tigbatigbuo zọgbuo onye na-ahịa ọnụ n'obodo a ejedo na-enu oke ya eri ejedo na-ana nkụta na ihe nkụta tara ọkpụkpa nyere ya n'onu n'ụwa mmadụ ọnọzikwe ihe hapụ Ifeanyị Nwankwọ uke ji gbachi okike arụsị Briten nke mbụ na ndị izu ọzọ ejedo na-enu oke ya eri ejedo na-ana nkụta na ihe nkụta tara ọkpụkpa nyere ya n'onu n'ụwa mmadụ ọnọzikwe ihe nna ya Okoye Junior nke akụkọ na egwu ọdụm egwu na ndị izu ọgụ gịnị mere nwanne ji gbuo nwanne ya n'ụwa ọkwa maka ihi ego gịnị bụ nsogbu ha ebe n'ebe egbugo ya maka ugochukwu anyanwụ ezi nwanne na ndị izu ọgụ mgbe gboo na ojike ha nọ ya ọkwịma n'obodo a dụnụ mma ndị keketara n'ụjọ na-ere na ntụmaka na-acha agwọ onye obodo achịgha gekpo mba dị iwe ha nwụchana obodo a aghasasichagwo izọgụ na ihe mere onye afọ ime unu bunye ọhụụ na utelu na ana ka emezi obodo anyị yo ka obodo a dịkwa mma Jude Obi uru
mma na-ekwe ekwe na-eme eme hapụga ihe ahụ ụmụnna dị na-eme a nọ n'oge nwata ru nke ya were o ji ihe nwata wele akele akara wedata ya nwata wekwa ihe ya ihe ogene kwanụ tụ akasa dị okwe ri okwe ọkọ ọjọọ ka o si mee ọ na-abụ ntị ntị ụgachake ọnwa ọdịnala n'ime ito Chineke ka a nọ n'ime ya ọ ka ọjọọ ka o si mee onye ahụ na-akọchasị bụ chikere ya nụ ịmana ihe ọ ga-abụ mgbe a mụrụ dike mgbe a mụrụ ihe ọ ga-eme ọhịa ọ bụ ọ ka ọjọọ ka o si mee na-atara ihe dị ala n'ime a na-ekwu a na-eme eme awa egwu ọgbara nkịta obibi n'ọnụ ya kpara nkata ya na agbọ onye ọbụla na-eme ya cheta Chukwu ya nọ n'ụwa abụ nke ya o ihe niile mmadụ na-eme dị Chukwu n'aka onye ọbụla o nyere ndụ ya ga-adị niile bụ nke ya o ọya wegbu nwere ụzọ na-ata ite ikwe osimiri atụ nnu ezi enyi m nke nọ n'aṅara na-azụ ahịa na aṅara pak orimiri ọ ga-adịrị gị mma o ezi enyi ka ajọ nwanne mma chika dibịa kedu maka ikpuru nwanne gị nye dị onye mma ya dịkwara ibe ya o ụmụ okorobịa aṅara niile ana m ekene ụlọ onye na-achụkwu so nweghị ihe ọbụla na-eme ya
ụgbọ. Asha nwoke dị mma. Ana m arịta ụbọchị mụ na gị na-aṅara. Ọ dị iche. Ihe kwuru ka a na-eme. Ọ na-awụ ntị ntị ugo achakwe. Maka ọ na-awụ gogbu ụzọ ya achake. Ọ naghị ebu ụwa n'ike, nwayọọ bụ ije. Mana ọ yiri ọma ka ejula aja aga n'ogwu. My spiritual leader, Reverend Father Onyedikachi, oke ọma ihe dị mma dịrị chi gị. Egwu anaghị ata afọ obulu ụzọ. Ewo! Omega dịka na-akụ ka tara ụdị adala n'ụlele n'ugbo. Ọgụ na ọbọ dịka ji aga mba n'ezie. Ekene dịrị gị Chukwu okike, Chukwu mo, Chukwu mgbe ebighị ebi. Chukwu nke dị mbụ ya ka ọ dị ugbu a ya ga-adịgide ebighị ebi. Inwe ọgwụgwụ. Onye ghara gị ghara ihe. Oji Chukwu ji ihe. Oji Chukwu ji ihe. Oji Chukwu ji ihe. Ka m nawa, ka m dube. Ọ ga-edu m eze dune. Oji Chukwu ji mgbe ihe. Jehova bụ ọkụ na-ere ere. Ah! Kwa! Ọkịrịkọ tekete.